Imo phobia na chief face. Come here lost so. Bele ma yete mami roruge. Ebe tiri agba m n'anya kwom ji. Bunye yelu. Asigo nyam gaidan. Amadu ngasigo asigo budomi ya. Asigo gaiga. Gaiga na wudo gaiga. Watch out. You know the step or back. Huh? Is that the back you can go? Yes, chief. Back no. What am I bang? Nonsense. Sorry. It's shut. Hey, ma'am, reality. Before I'm for him, you pop tag na bogi diala. Yeah, wala. Oh! Na madon. You pop tag here. We have a land na mahum bagaga. Msaga, I get you man our project. Project. Ele ko wow. Kem go ga I got no horror. Oh, I love come second go the queen talent on staying go back, but I'm a down ever my Philip. No, I know it's not Philip. No, I got kind and the banana offer to pay. To come in and the banana and what corrital. When I lie yesterday the hotel, Bubby Apple. So she then go back over there. Go now, my Philip. I got no hospital. Ya will log. I know log head. I don't want mortuary, like a can. Resident for our phone, the cemetery. Yawo, transfer ship into our mortuary. Yabagana mortuary. Dispatch file. File dispatcher. I prefer na grave right. Ilipenga haga kugwala. Onye ga kugwala ili ogide ilu wodo. Wa so yo. Asoro de lanya na. Hey, otola maru because otende man nesha nwuba. Nwan kwesiri ime ve odo so hotel ka ga na igo ogure hotel share. Ejeme kwesiri no kwano mochari share. Onye na nwan ebu kala iga na otu mochari aga kpọ ndo maso. Ishi be na hotel onwukwa. Na nabata. Ai na nabata if not ari kponyere ndo onwu ka ma. Ibukute ngwa ai bukori ya mu. You must have atomata or mafo or like ifo. I know. Na hagenye project. I had one other one not to tell on ya go. Yen attempts to day and out Otogish Panad and out Oga. I got by a chief worldwide. A modern hospital. Mortuary and cemetery limited incorporation. Yes. Where did I am not sure the me him on the pretty man the pair come more perhaps Lolo area. Makana. Oh, yeah, worker. Chief Imo worldwide ultramodern hospital. Mortuary and then cemetery. And that I just put it in church. Do more for it again. I don't get that, my Toma. Don't gently. You mother go gently. I'm to try. Give you that. Big hand. You're going to put an apple. Do more for to say, I'm not sure. What did it? Chief Amusu. Lolo. You might go. It's Maricomago. Why not go? Are you want to say I don't get on here? Give one, you get to a cemetery. What are you going to do? Chief Amusu. I have a gun on what a teacher. A dog on a cemetery. Come to Bianca. To Bianca. Two more for the quagga. Chief Imana Calemono. Single. Chile. You may hold on the broke on the road on that. The whole of the neck of the Kayana. Some chief him on a law, I get better. Let me take what the white money. Give it a chief, I can know. We are Cosmosi Bonine, Mandana, Breno, Gunja, Vanille, Yaka Helper. Undi Bonine was a Tromacacote, Red Chief, Yaka, but Chief Hotel. Bomb any chief him or what the wife. We are all
leadership ebe onwe ya n'isi ya bụbụ na ọla gawoge nkwụcha m gị wepụrụ ngwa Dubai chichi ịmụ ndewonu ndị mbụ dewuru edewu ohu obi chari gị dewuo ya one time eletisi gị zotele m lekwanụ m osisi o ekele nsogbu mana ekele hụ nsogbu biko ka njụ unu agha agbalaga unu agbalaga n'obodo a ọ naanị ndị mbụ chiri n'obodo a maka echiri gị chief Imo worldwide sistema gịnị Lolo mba ka agbalaga unu mkpa m chikwara echichi abụ m nwa chief me na-ama ka mkpa gị ugbu chief otiti ka nnụla alụmdịrị ekwasịla gị aja ọcha n'ọchị so gị aja ọcha eso ọwa sọla gị ọdọ itole ọkwa ya ebe itole sie esisi nwee taịtụlụ iji enwe trọtụlụ ọkwọ machi ọ ga-enwe ma trọtụlụ ahụ anyị ga-akwọgbu ọkwado enyere m efe isi agụ nwaanyị nwere taịtụlụ ga-eyiri ike gị esiara m agịga esi agụ mgbe mmemme m mebe m lee iji wasụkwa nwa ọdụ anazi ebi gaghachiri nwa ya ada ịma ha mene ya ada ejiri ebere hafụ ya dị kwaga gị nwa dị n'ukwu gị ya ga akpa ahụhụ esiri akpa elu na nwa mkpụrụ orenji agụọsi agagara gị n'obi ị na-akpa ahụhụ agawo gị ga na-eyipụ uwe ngo ga ndị mmụọ na ndị mmụọ na-amaga gị aka n'moto for gị one time ikilitele ilele onwe gị abụnyere ebi arụ gị ka ọ nwere ihe nọ nga ilele onwe gị anya n'obi gị gbalite gị na lọlọ sistema gị mene gị awọlụ blanda ful awọlụ ebiri ama enwela aka n'ike eshikọta ya n'ime ọkwa ya gị yiri aka gị yiri ọdụm ụdara nwanne m ọpụọla gị n'obi n'isi ha igba ihe ji wa mmege nwata aka na ụdara na mkpụrụ anya na-ehe gị kpọm baskal like I should wear my clothes because of both of you. Ka ebe na-eme nke efe m ji ego m zụọ n'ahịa ntị fie maka gịnị a na-ekwu nke a na-anụkwa nke anụ please don't try me. Ọwaghị nwe nglam ọwaghị ka ị na-atụrụ ndị n'isi bịa nwe sam ọmụ nwe nglis ka ọ nwunye m nwe ka ọ wụọ ele ndị nwe unu abụọ ka esịrị na nglis m ji ego zụọ n'ahịa maka unu abụọ maka eyipụrụ efere ngụda ndị mmụọ na ndị eme ya igide eme ya mgbachiri ngwanụ isi m ngwanụ tijiri m ihe isi m ngwanụ abịakala m nso ngwa yipụ wene yuda yipụ wene idiot ama ya muna ga bire machine akọ ni machine akọ ọmọ di he metere gị ya won te ọmọ ṣe ngba come on bajo na bu Lolo ga ebe chebe hosta chebe enye pele ba kana nda akuna yikosu uwe onye ntisi abata n'obodo obodo gbagharagharagharagharagha ọmakazi na-echili echichi wechizie gị chief Imo worldwide ọmakazi na-echili echichi ịtụgharị obodo upside down wejide mmadụ niile n'ọlụọ wejide obodo niile n'ọlụọ ordinary chief ka echili gị ọ dịghị otu a ordinary chief ka echili gị ọ dịghị otu a ọ bụrụzie nọ gị nwa bụ igwe mmadụ amapụta
ịtọka nnọọ ịtọka ka nga nnọọ ga-ewere ko n'ofu ọmụmụ ofisi afọ ịbịa nọ n'elu n'anya m n'ọtụ igwe Chief Ndewo. Chief Ndewo. Ndotede. Asi ndotede. Okiri. Ikwan chief nkete. Mani hiti gire. Oh, chief ke wona. Eh? About you couldn't. Bunkry Mother. Ego no here, ego no so. You like the ego. You are disgrace to humanity. I hear war. Damn you. Come here for him. It me him ego look at ego. You don't go for them for this go. Anyone make any more. When I got closer. You want my guy me? Oh yeah. Tom Dallas. Tari am belem. Ebe. Ochi guragu. Ni watch kati. Ochi atiana. Hey. Hapo birishi uko na nini mrembo? Mom simkoto. Mago sewela haya. Gibi dobo wa mpe noge. Abodi ishi mpe. Mawu benu. Alukala numti. Kelu bedalo. Ijile na ngana gobra mpe na abeteke. Onye ulo oge tagbo e ka aga. I'm chief eshi. Okpikpo chief worldwide. Musiki tagbo. Come. Chaje dem go de lan. Come obodo no. Mola msike nene. Cheklalum. Women, I got no nyamel. This is one. I got met up for the end of the movie. Man, hey, okay. What's okay? Oh no. I think you know we didn't go to the Udodikwa. Udadra. Gurumer. Asigi udadra. Ewu atala m igunisi. Ọ bụrụ ma nke gota igunisi, iburu igunisi je ebe go na no ya tai. Gurumer. Onye bere ba akpụrụ onwe ya Chief Imo. O mene arụ n'obodo anya. Nnukwutara ka o mere. Aghọta m ihe ị na-ekwu. Kọwara m etu m esi aghọta. Ị ga-aghọta. Maka ife awọ ọ dị agbọsọ ihe n'efu. N'ụbọchị taa ka nwa m nwoke ofu mkpụrụ anya ji isi ụgwọ ọ galeta mama ya n'ime ahịa dịka ọ na-agịrị ma ụmụ okorobịa ugbu a na ya wee rie ekwentị kpuchie ntị ya na earphone ịbịa ọ ya nwa oge ọ na-aga n'ụzọ ọhụrụ Chief Imo maka ọ na-abụ n'afọ Chief Imo egbe ikpuru ala kene ya mgbara ya afọ na ana nwa m nwoke ahụ nwa m nwoke agafee onye ka Chief Imo gbachiri nwa m nwoke azụ chei were ịtali 12 pịagbasịa nwa m nwoke ike Maazị Okeke ọ bụrụ na o ji ekwe m ghọta ihe na-ekwu bụ na nwa gị hụrụ Chief Imo ọ gbara afọ naanị o kereghị ya o were mgbaja wee gụọ ya nyụọ ya ịkpagbu o tiri ya o pịrị ihe a na-apịa nama arụ ọ dị mma onowu ana m agba aje na ka igwe ka m kọwara igwe maka mpụ na arụrụ ala Chief Imo na-eme n'obodo anya ọ bụrụ na etinyere ya ọnụ tinye ya anya ọ ga-eme nke ka nke echi achara m ụzọ na chere Maazị Okeke ele m isi wee gwa m ihe Chief Imo mere dị mma otego nji na-anụ iberibe akụkọ gbasatara Chief Imo n'ihe ọ na-eme
mana mam na ọ bụ eziokwu ngwọdụ mma ere m isi gwa m ya wee hụ ka m na-esi jee ejebe na be maazị Ilodibe mgbe mkpọpụta ya mụ na ya ya ata akị ntị mụ na ya ya atụ aro sorozie jebe chifu Imo jee nukwuo n'ọnụ ya ka anyị wee hapụ ibi ikpe n'ọnụ otu onye ya maazị oke ka anyị ma atụ asị ihe chara ji na-ehwebeghị Olowu aga m ekwe mba ekpebigo m n'ala ala obi m na ụkwụ m abụọ ga-abanye na palasi ikwe n'ụbọchị taa ọ dị mma ka m kọwara ya ọ dị mma ọ dị mma ele anyị siri kpebi na ana n'obi gị ka ị ga-esi je na ana n'obi gị wepụtakwa mkpebi ya ndobeghị maazị Okeke o doro gị anya na ọmụnwa bụ Olowu Igwe nke a doro m anya o doro gị anya na ọmụnwa bụ Onowu obodo a amakwa m ka ọfụma o doro gị anya na ọmụnwa bụ onye isi nze na ọzọ nke obodo a ihe ndị a niile ama m ọ dị mma ewere aka nne tie nwata ihe ewere aka ekpe ọ bụrụ mgbe niile o ọchịta ya azụ ọ bụrụ mgbe niile o chifu Imo akachiri ya echi onye arụ echichi a na-abaghị isi maka anụgo m ụmụ kepụ ama m n'eziokwu mana ele molo si na-edo ihe echere mụ na maazị Ilodibe anyị eje anyị jefe ya anyị agba ya ajụjụ ọnụ nukwuo n'ọnụ ya anyị konkluduo with chifu Imo synchronize ya with chifu Imo decide ya n'ihe niile merinu n'ọnụ chifu Imo dịka ere na-esi nnukwu n'ọnụ gị anyị handụrụ issue ahụ onu si ya adọ mma nye a diabolical instruction oye furu biko hapụ nsogbu ada nje mbụ na nke ka m gwere ya otu isi ekwu nke Ilodibe ngwanụ ji nwayọ jee nke ọma nke na-aga na-awụ n'elu na-asị ha ma ọ bụ eji ha mmachụ gị ọsọ nsogbu dịkwa n'obodo anyị ndị mkpụmkpụ nsogbu dịkwa n'obodo a ndị mkpụmkpụ mmadụ a na kifa ya kpo ife nka kifa ya kpo ya ndụkọ dị nka m nọ n'ala ndụkọ iwe na-egwe m ndụkọ obi adịghị m mma ndụka kụtụ m aka gwa m na ya ụlọ ka m na-alụ ka m tete ndụka ihe a mere m n'anya chief akpọrọ m n'ọnwa m n'ihu m kpebịa n'ifu n'ime ọya jeghị dakpo nwa m oyi na m ji ezu ike a na-ekwu nke nwunye ya na-eme n'obodo a chief a na-emekwasị nke ka nke ndụka ka ihe gbasa nwunye ya ụwa nwunye chọrọ ya mee ma ka na-ewute m karịcha nke chief a obere okpu ekwukwasara n'isi si na-ashiri chief o ji na-asọpres ndị mmadụ na-aka onye yete eme anaghị a na-agbasazi aka n'obodo mana nwunye ya je n'ahịa ọzụcha ahịa ọmankụ ndị nwere ihe ụzọ ego ha nye nwa na-agagharị na village na-anagasị boys girlfriends ha lee n'aka m ji ezu ike aga m ihe a ga-eme ife ahụ ndụka aga m ihe a ga-eme ihe aga m ife a ga-eme ịma na ọnwa anyị nwa n'azụ okwu ya bịa na mezi n'obodo a anyị ga-ama ihe a ga-eme ihe a ọ dịkwa m echi ọchị obi ka na-agbawa m chief gaghị eji iwe okay ọ mmiri chifu Imo worldwide enweghị ihe m lụzuru ihe ọla m saha n'aka otu ese oke m ya bịara m echichi amaka ọwụ ka a ga-esi mmadụ na ọnụ echichi ya na-ataje gị ahụhụ ị kwesịrị gị isi echichi gị dị echichi fụ ya bụ gị gafee echichi na-eshi ịghọtago mi tuwe mie tuwe mie tuwe mie esi onye na-eweli iwe biko chere Emeka mkparịa ga enwere nkịta na-agba ụja nga emecha ka mkparịa gị biko na enwere nkịta na-agba ụja nga o thank you bịa chief Imo kisa akpọngịrị abịara m ga-abịa ịgwanụ taa ga-awụ ikpeazụ m ga-anata ụdị mkparị a n'ebe ị nọ ị na ihe m na-agwa gị na dụrụ aka na dọọ na ntị taa ga-awụ ikpeazụ m ga-anata ụdị mkparị m natara taa maka gụwa ọ dịla gị too much ọ naghị gị chasịrị chief ibe ole gafere chief Imo anachide mmadụ ihe ya n'aka ike imegide ifu na ịrụ nga nwunye gị nọ ebe ha n'ime ahịa asịrị ha gị na-akwụ ụgwọ ọgbara na-agba ọnụ ọnwere ka ị chasịrị chief n'ihi na cha ya nwere ngosi ịhụrụ ị ga-ebu iberibe nga ya wụ n'ụlọ m maazị Okeke gị nụrụ nwa m pịa nwa m ihe tinye ka nga tipịa tiri akị ọnwụ na-emenụ ele ihe kpatara ụdị ihe
I'm really just Kishan Shishi. You just ship a nation or what to be daughter. Like answer, Zan Hedi, Nakalago and Dara. Hamora, Enya, Mora, Enya, Ekwa Church, Enya, and Golly Kenya, Imo Unkilamin. I'm really hot of Shin Shishin Alan. Eh? Nila no one, so long and got it back. Makangri, or put in Shala, a Wuchuku, a Wuchaka Biama. I told Pamela to the no Saha, Bilota Tagawa, Yeme, Makachika Makataka Shant. Hey. Nkita na abụ that's all that time. Yes. Kamgbe m gbara nwụrụ onye Igbo na-aga elo a na-ekwu sị nkịta na-agba ụja adata ama. Elega nkịta ọnọkwa. Cherela m ajọ. Ihe ejiri gara akpa nkwụ iri nwa wọshịrị akpa slik agajega akpa asha ngwa agajega wọshịrị sack bag iri gafete na Royal Compound bịa nga na-eti wowowowo ọ maka na nwa ga-apịnye ụtarị maka na nwunye gị gafere m okele dị mba ya mba ya ka ijiri hụ ọnụ hụ ụkwụ galie ije ga kpute nga ka Chineke ka aga kelewe Chukwu gị na taa ịbịa mgbe m nọ na egudu mudu ọ bụrụ na m nọ na gbadị mudu maka ịbịa nga maka Chineke ọ bụrụ ihe ị ga-eme ire ashị m gwa nsị akwụ agbụ nze uru chief abụọ mkpọkọ ndị isi ibe m anyị gbakọ wuru okpuni nọ n'isi gịnị anyị were deme nke ashị weta ya ọsụ nke onye m kwuru ga-ekpụpụ m okpu n'isi anyị mechara m etijara ọ gaghị abara gị maka Chineke ọ gaghị abara gị ịmakwa ihe m ji gbacha gị nkịtị iwu na elele m gị anya lecha anya ndị Igbo a na-amasị na m na mmadụ na-enwekwu elecha m na ya na-enwekwu ya wụrụ m nwoke akpa wọshịrị nwoke akpa mgbudu gị yi ego akpa ndụ bịa gara ote gara ọnwụ bata na kọmpandụ Chineke kereke were tii foto esikwa ihe ọma gị gara ebe isi bata nga na-etiwowowo ka nkịta ka kelewe Chineke na ịhụrụ m na gudumudu kelewe Chineke dị na ịhụrụ m na gudumudu imega m itie m mgbe iwe na-ewe maka Chukwu ihe m na-emegịtụ ya na ala asị ụgbụrụ ihe ị ga-eme maka Chukwu ụgbụrụ ihe ị ga-eme ara na-agba gị ya end ọta ụgbụrụ ihe ị ga-eme ka m kwurie ise nwere ihe m ga-eme igidanye ise nwere ihe m ga-eme ụgbụrụ ihe ị ga-eme Igbo chifu ime nwere ihe ị ga-eme mụ na gị bịara ịmashi na kọm eshiri gị chifu sie ego nze dị na-ekeli ịma chifu eshiri m ịma level of my chieftaincies ịma na ụwa niile gbakọrọ aka esi eshiri gị chifu mmadụ ole ka ị hụrụ nga ahụ ọkwụ m ruru ndị atachiri ndị poor people around the community village mụ ndị gbakọrọ ọnụ achịrị nwa cotton wool ji ekpa sweta kpa ige gị n'isi gị na-aṅụsị eshiri gị esi m siri esisi ọ bụrụ nọdụ ngụwa ọkwa gị biri esi gị m esisi nne ngwa na abụrụ ice cream bediri mbụ m nọkwa nga m nọ na-elu ukugo nnukwu ogo m endurance nnukwu ego nọ lukucha m ego endure ọ bụ iwu kapịlarị ndị mmadụ bịara si m esisiwe ọwọtụ m gbachiri m esisiwe ụwa niile gba mgbe ala Igbo niile tịkọta kọnọke ma bụrụ chieftaincies tụọga m ya n'isi chemie chief Imo worldwide ihe shirigo ordinary nze chef ordinary nze nkịtị ka mkpọkịrị chief eshirigo ị na-akwụzibeta ụgwọ chief go enweta ịgachara asị na mkpụkụ gburu ikpiri chiwe mmike isi maka emelie ka ise kọma tọpụ ya na lọ kọmara na agbọgọ chief ọwọ shirigo Igbo bụ onye sị ka mokpu nke ka ịwọ ya na anyị ifugu we maka Chineke ga bịa ati ifugu we igwe ga ne mbosi ga igwe ga ne maka Chineke igwe ga ne sika anyị ba bịa chọrọ nketa igwe ga ne igwe ga ne ọ bụ hụ anụ osi ke oke igwe ga ne ese ka won igwe ese ka won ga anụ
very soon. I know I got I got here hand. Ka ikishi. On guy got there. Dia? Inukwa rashi. Obi wuru. Ele ki yesa chief face hotel bia ni huguzuru. Inukwa respect na ndago. Inukwa na respect o resumo nkwo kai makwa ihe oputara. Respect o resumo nkwo kai ihe oputara na English ke na amade. Ke bia ni huguzuru. Kama singa post to mawe kele kele dum. Ma o se bra la kele mtom chief mo worldwide. Chief na na moto ni sini me. Chief abako hotel ma buru hotel ga na mi sie dam. Everybody can wear more take you wake again is you one. Dear why you take with it? Ngwa, singa pass some ngro so bogo ka munta. Idane. Ha. Use. Use. Run. Akwogo chief mu ka akwogo chief ngire. Obochi ni ile okonyoshi, otu obochi okonye nwulo. Tireo. Amike na atirilu nwanza. Eshini le nke onye nwe ụlọ mgbachini le nke onye oshi ya bụ ụnụ ndị oshi nunu ụnụ bịara nna nke onye nwe ụlọ ya waye maka na waye nwe n'ụlọ ọ ndị bụ igu ka ewu na-eso anyị nwa bụ igu ka ewu na-eso ịhụ na ya so dị afọ ga-echịkọsịrị ụmụ achịkọta maka Chineke ụnụ ga-esi m n'ezi na-apụ ote m gwelu ụkwụ m gwuru ụkwụ chief zọgbusi ọnụ ụnụ nwụchia one time chiri m n'ezi n'ụpụ ọsịsọ na-achọrọ m ilu nwanza ọ bụzika na ị nọ m nchere m nwụrụ ihe ụza mara hụ oge n'isi ya da aka oyi. Damn you! Damn! Use! Use! Run! Inwe obi na anasa iwe anya ya ofu. Nwe obi na ama ọnụ n'ogu m nwa m ji ezi ike Imo na amị ati na moto ga-afọ kacha nwa m ị na-achịgo ụmụ nwaanyị Imo ịnwụrụ taa echichi ga ahụ ije eko m ga-agwụ ya n'ala ebe a gịwa lọlọ gịwa akpọ gị lọlọ ị na-eko ọkpọgoro ị na-eko ị ga-aga n'ahịa n'aka ndị nna ya ihe ị ga-enye ha ego nke ekwe gị kparịwa ya ihe ụnụ abụọ echichi echiri ụnụ taa anyị ga-eti asị ụnụ ebe a okoro igbugo oge oge m ọkụ n'ahụ igbugo oge awekpido ogbu ha eji bịa nọgide anyị ebe a asọrọ emenime m ọnụ anyị nọ into your pity exactly into anyị nwere ihe na-akpọ conjugal bliss n'ime ndụ ọnụ ya wụ ebere unu eme nna anyị nwekwasịkwa tọpsi n'elu ya wụ ndidi ka anyị ga-enwere ọnụ maka na anyị ma na ụlọ amadị ihe unu na-eme unu wụ small children mana dịka o si na dị ebe unu na-esi na chief esi na lọd esi anyị understand n'ezi na ya wụ iguzo anyị n'ihu without ịsa anyị birikwe na unu ga-ebigbu onwe ọnụ ya wụ chief esi chief bụrụ akpịrịkpọ chief esikwara ihe ọma onye ukwu na-aba ọhịa mgbọ ọhịa abalị Imo Rottweiler asị Rottweiler chief Imo Rottweiler ọ bụ ihe mgbọ tụkwasị m ya lọlọ esi oke lọlọ ọ napụrụ agụ ihe ọ bụ n'ọnụ nwaanyị ọ ga-ebuli elu ma ọmụ ihe ha nna ịgbụrụ ọkpịrịkpọ n'obi afọ egwu ada atọ afọ o wee buru ụzọ anụ nkịta na-agba ụja ga-ata arụ ya ụlọ wụwo smalụ dọg ya wụ nkịta nta ụnụ na-agba ụja n'efu ụnụ rashi ntị ego ụnụ n'okpuru okwu chief echinesi nwere otu ezogbu ụnụ ka nna la dem all of you ụnụ nwere ka anyị ga-eji abịa ngwa hụlanụ na-ekwe n'anya anyị kpọkwa ndị ohe ha ndị gajenti anyị ndị gajenti anyị kpọ kabinet ndị agha nke igwe ndị gburu ọkpịrịkpọ na mmadụ ngwa ụmụ agha ka nụrụ agha ọnụ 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 ndị agha m Igbo a sị m ọnụ gbula ha ọnwụ egbo ka tụrụ aka ọnwụ na anụ dị ihe kwuru asị gbula mma agha ịgbawara nkịtị ọnwụ na-egbu na ọgbọ ọsọ na-ebu ụzọ eru ngwa ihụrụ ekwechichi ga ngwa egbula oge okoro gbutuo ya ha n'ebe ọgwụ ahụ na isu ogbunu ihụrụ ọgbụ a ndị ogogbu ọzọ mgbe ndị mogbu a na
ụkpọ ọgbakọ ọgbakọ bụ ego nke ka nwa obere akọ ga-ekpopụ ihe na ngwa ọbụla unu bulie kamgbe m chiri isi ụtụtụ pụọ nga gala nwa orie mkpu gaa confession na ụlọ ga-ara ntụkwa ụra ị gaala nwere obodo mba nwa orie mkpu gara m lo n'ebe ehi ụra ehigbu onwe gị ihe ụrọ m si na-apụta ihe ụda ekele dịrị Chineke na-apụta na ndụ gịnị mere na arụ nwụrụ ọnụ ga nwụọ dakilie na nlọ duro na nrọ gịnị emekwere oke ọnụ ọnụ nke ịtara m galachi na nrọ ebe ngwụchi ya dị mgbe lakpụ ahụ ji amụ kama were ebe mbete ihe m lakpụrụ mana nke ngwụchi ahụ nke m lakpụrụ nzukọ ahụ enwe ihe m hụrụ na nrọ ịda nwa amasị m ka anyị lakpụrụ Imo ịhụrụ nnụ anọtọ m na nrọ bịa nọ na nrọ mgbe m bịara ọrụ ịnọ m na nrọ bịa nọ n'ime nrọ ngwa m bịa nọ na nrọ bịa doro na nrọ mgbe m doro nga mgbe m doro nga gịsọ na-arụ nrọ na gịsọ mkparịta kwutere gị na nwere ndụ ụtọ m ga-asị ka m zụrụ dị ike ma na-apụtara maka ike gwụrụ m n'ihi ya mere n'abalị nga ka m nọ adị ka elu obere kpughee kpuchi ahụ ụmụ wee mee ife mmanụ ọgbakọ ụmụ obodo niile ndị Igbo niile tokọrọ n'ụwa ha gbakọ bịachie m na gị eshie m chief shie gị lọrọ a ga-ebiri n'ụlọ okwu ụlọ mara m nwote ụdị ụlọ anyị biri ya dịka alaeze kingdom achị anyị bibiri ụmụ abịa jikerecha ote jiri na ijirecha agụ n'oya melon ya bụ uwe ndị nsọ ya uwe ndị eze niile mmụkwana ihe nke m ihe anyị agara n'ụlọ ọhacha ote anyị na-aga ndị mmadụ na-esekpụrụ anyị ebe ụlọ anyị gafere na-eto anyị aha eto m eto ogo ma aha ka etige m ka ka ị na ọrụ a na-eto izu na imecha bịa n'ọrụ ya anyị nwere mma na ọrụ ahụ mụ amụkwana mma enwere m mma emechara gị iri ime na nrọ ahụ ime nwoke kọrọ ime nwaanyị ịmụta nwa ngwa ime m enyi m ime amụ amụ maka arụgide m ụra ruo mgbe m tetara mụ ụtọkwa nwa ya bụ ihe na-agwara anyị isi anyị gacha ọtụtụ ịgara ime na arụ mana egide amụ nwa bịara ụra ahụ dibịa mụcha ndị na-egara gị ozi a na-etiji gị na ote ndị ụmụ nwaanyị agbakọ a na-ekunye gị n'ọnụ ndị na-asa gị ahụ ndị na-emezi gị isi kedụ nnọọ ka onye bi na pilot machi na-ebuji anyị moto ebutecha moto ibiga ebutecha dọla enye anyị na-eko ebe ụlọ anyị gafere na-eto anyị ahụ ịmasị obi ịhụ onye obi akpọ ọmarịcha arụ
gacha alaeze ga-ete ma Chineke ọ na-elakpu ugbu a ememere anyị ga-alakpu aga rụgharịa nrụ ahụ hishie ịhụrụ mkpụrụ mmadụ otu dị rọgide rọba rọpretụ kere ike ịrọghịdere isi ịhụla ndị a na-enye m nri na nrọ achọrọ m ịga asị ebe ekiteghị ekiwe m na nrọ ana ihu n'ime ụlọ aga m ehi ebe achọrọ m ihi the other side nga ahụ ị hụrụ emeela m ya integrate mana otu ọ ga-arụ ngwa anyị laghachi anyị ga-achị azụ na osimiri ibi nga gị hụ gị nwa ụlọ mmadụ otu ahụ ga-elowe ịmụ ngwalagbu egbule m oge ị ga-alaghachi azụ ma ha na-ebigbu gị ebigbo Go.